Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m nwoke, kene nwaanyị. Asị m ndụ mmiri ndụ azụ, mmiri ata na mazụ anwụ na ka onye chiri onye azụ elu. Abịago m n'ụbọchị nke taata ka m gbasa ozi ọma. Biko, ebe ọ bụla ị nweta vidio a, try ya ka ikesa anya. Kesa anya to ndị be anyị, especially ndị be anyị niile nọ n'ugwu. Maka na ọha nwa ka m ga-ezigalụ ozi anụ a. Ozi a dị ezigbo oke mkpa. Ihe o ji wee dị oke mkpa bụ na anya anatago mkpali. That is, anya anatago mkpali ọ na anyị kwesịrị isi enough is enough. Ihe ahụ ga-emechi ya mekene tata. Ndị na-ezigala ozi a bụ ndị eze ndị Igbo na Sokoto, eze ndị Igbo na Kano, eze ndị Igbo na Abuja, eze ndị Igbo na Katsina, eze ndị Igbo na Adamawa, eze ndị Igbo na Zamfara. Ọ dịgo eze ndị Igbo niile nọ na obodo ndị ugwu, yana ndị ọnụ ha na-elu n'okwu n'obodo ndị ugwu. Unu a ka m na-ezigala ozi a. Ozi a na-ezi bụ nke unu a. Unu na-anya ife mee na Sokoto, agbalụ ngwaahịa ndị Igbo ọkụ, mebie ihe ndị Igbo. Oluo echie, ndị be anyị agabala onwe ha afịa. Ndị nke ọ na-emetụtala agabala onwe ha afịa. Ọ gbasara ha. Unu nekwa anya na nke mee na Kano, gidi o mechekwa oluo dị mkpụrụ ụbọchị na-esote, ndị be anyị awụsakwa arụ na onwere ife mee ha gaba ahịa. Now, nke a mee na Abuja, nke a bụ nke mmadụ niile fugolu onosi apụta. Ihe niile a mecha nke mee na deidei na ebe na-ele building material ka eji wee sịa nọ n'oyibo. Olu the next day, ndị be anyị, ndị nke na-emetụtalo, ndị nke na-azụ ahịa ihe ndị ọzọ na Abuja gaba ahịa. Essentially iji unu bụ ọpụta na ndị Igbo enwelo Igbo Union, ọpụta na ndị Igbo enwelozi trade union, ọpụta na ndị Igbo enwelozi Ohanaeze ndị Igbo, ọpụta na ndị Igbo olubeghọ mgbe unu ga-ejikọ aka si na ebe ọ bụ na ihe niile a na-eme nọ ndị eniko metụta, maka anyị wee kwụsị ife na-eme na anyị ga-akwụsịzi ahịa. Mbụ ndị Igbo niile na-azụ ahịa na Abuja akwụsị imepe shop ka ha marụgodo ebe ha kwụ akwụ. Ndị Igbo niile na-azụ ahịa na Kano akwụsị imepe shop ka ha mara ebe ha kwụ akwụ. Ndị Igbo niile na-azụ ahịa na Sokoto akwụsị imeghe shop ka ha marụgodo ebe ha kwụ akwụ. Nke a bụrụzikwa bịanụ sit at home for Biafra restoration. Nke a bụzi sit godu at home for the one Nigeria unu chọ. Kunu malụgodo ebe unu kwụ akwụ. Kunu malụ mụ na aka nọkwa na the one Nigeria kun agụnyego unu na the miscreant, because unu so na-akpa anyị miscreant. Now, ọpụta na ndị Igbo niile aha, ndị eze ndị Igbo na Kano, eze ndị Igbo na Sokoto, ọpụta na unu enwere ike isi ebe ọ bụ na agbalụ ngwaahịa shop ụmụ nwanne unu ọkụ na deidei, ndị nke na-azụ cosmetic, ndị nke na-azụ ahịa akwa, ndị nke na-azụ ahịa motopass, ndị nke na-azụ ahịa dị iche iche. Unu asị mba na ihe a bụ ofu obi ọnụrụbe nwanne agba n'ọsọ, na nke abụrụzikwa ihe Biafra, na ndị nke nọrọ onwe ha, na unu ga-anọ n'ụlọ until na ka unu mara isi ihe ji wee gba ngwaahịa ndị anụ ọkụ. Unu ejikọ aka ndị daizi wee kwachie ọzọ emene. Unu emenwurie nice. Ọ bụrụ na ndị Fulani nwe ngwaahịa ahụ ka agbara ọkụ na Aba, ka ọ na-agbalụ ngwaahịa ndị Fulani ọkụ na Ọnịcha, ka m were na agba ngwaahịa ndị Fulani ọkụ na Ọnịcha tata, olu echi agba ngwaahịa ndị Fulani ọkụ na Aba, olu nwanne echi agba ngwaahịa ndị Fulani ọkụ na Enugu. Ndị Fulani ha nwa ga-eme meeting ozugbo mee meeting. Onwelozi ihe ọbụla mbụ onye Fulani ga-azụ ahịa for 1 week until ayọ ha mgbaghalụ, until a compensate ha, until gọọmenti akwụ ọhụ ụgwọ ihe ahụ mebi. Ka njuru na ife mee na Aba wee malụ na atụ. Unu echete mgbe ndị a na-akpọ nongomen mgbagburu efi ndị Fulani na Aba. Unu echete ke egbugasị ndị Fulani. Unu amana ndị Fulani ban
na enwelozi ka ha na-ebudata efi n'ala Igbo, na enwelozi ka na-ebudata beans, onions, sugarcane, carrot, ihe ọbụla mbụ ndị Fulani na-akọpụta. Una mana ha bandụrụ ya for 1 week. Una mana ha banụrụ ya, ha kwụsịrị ya for 1 week. Una mana nkwụsị ya ha kwụsịrị ya ma tomato ha mebi. Una mana gọọmenti kwụrụ ụgwọ for everything. Una mana gọvanọ Okezi Ikpeazụ nyelu each Fulani man 5 million. Una nwere idea? Now, kedu action unu abụ ndị Igbo nọ n'obodo ugwu, kedu action unu take for compensation? Ka ekunu ja unu na-akpọ compensation afọ m ihe onyonyo unu ga-atinye na ndị Evo BBC na-asị na unu na-akpọ enyemaka. Kedu action unu welugo tinye na egeji wee compensate ihe a emebi? Eze ndị Igbo na Abuja, ọ bụ ọlụ gị ka ọ bụ isi na onweghị onye Igbo ga-abịa ahịa na Abuja, onwere onye Igbo ga-abupụta motie ndị na-agba transport, onwere onye Igbo ga-emepe shop, onwere onye Igbo ọbụla ga-azụ ahịa na data Abuja until ndị mebiri ihe a, ndị gbara ọkụ a akwụ unu ụgwọ. Ọ bụgo na akụzuru unu niile, mana at least unu egosigodu na unu bụ mmadụ, unu egosigodu na unu ga-emenwe ife na ọbụla oke lute jiri unu gbaa bọọlụ, mgbele lute jiri unu gbaa bọọlụ, ngụlọ lute mụ na aka ntị, ogbi lute mụ na aka ntị, onye nwere aka nkịkọ lutekwa mụ na aka ntị. Gbakenu unu menyelugodu na arụ ka amalụ na unu so na mmadụ, menyelugodu na arụ ka amalụ na unu ka sokwa na ya bụ nwa Nigeria. Hey, ndị be anyị, eze ndị Igbo na Abuja, ana m agwa gị okwu gị gwa ka m na-agwa ife a. Eze ndị Igbo na Sokoto, o metụta gị. Eze ndị Igbo na Katsina, o metụta gị. Eze ndị Igbo na Kafanchan or whatever, anything. Eze ndị Igbo echem na enwere Ohanaeze na obodo ndị ugwu. Ọkịta ka ị ga-eji ma mụ na-esokwa n'ife a na-alụ. Ọkịta ka ị ga-eji ma mụ na maka ife a na-eme. Ọkwụnụ ghọta. Now, ana m agụ unu, ana m ekwu ya na-ekwukwasị again. Ọ dịho eze ndị Igbo, ọ dịho Igbo traders. Kịta ka unu ga-eji wee gba nkata ka ife niile a na-eme unu wee kwụsị. Asịlọ ihe abụlọkwa bịa nụ si tielu nụ Maazị Nnamdi Kanu at home. Mba, nke a bụgodo ka unu wee nwetagodo onwe unu gosi mba ụwa na ebe ọbụla unu nọ unu gbanye mgbọrọgwụ. The only thing unu ga-eme kịta m ga-esi evute unu obele bụ ofe ife. Kwụsịgodu na ahịa ọ bụrụgodu 1 week ama abụ unu ama aṅụsịsị na 1 week unu kwụsịrị ahịa na the whole Abuja. Ajụ unu ka ife na-eme, unu asị ha na unu ama ngwa ahịa gbara ọkụ ya na unu ama nọ na-edevelopụ Abuja, yet ndị unu na-edevelopụ be ha na-ebusisi unu na-ayasa ngwa ahịa unu. Ajụzi unu ka ife unu chọọ, ha nwa ga na-ajụ unu ajụ ka ife unu chọọ ka eme ka unu wee nachiete. Economy Abuja unu ajie. The highest filling station ndị na Abuja unu alụrụ ya. The highest plaza enwe na Abuja bụ unu anwe. The highest business nọ na Abuja bụ unu anwe. Gịnị na-abụ na-ejikọ n'aka ọnụ si from now on until ndị anụ nwe fix ihe anụ ha mebi. Ọ bụrụ ndị ugwu ha ga-eme ịnwa anya nwa ihe ya. Ọ bụrụ ndị ugwu ha ga-agba strike. Kwechiri unu kwechiri ugodu. Ọ bụgodu na unu mana onwere ife unu ga-ekpetenwu. Unu megodo arụkụ na abụkwa mmadụ. Unu megodo amasị. O nwere ife ndị be anyị na-asị na na-ebe nwokorobịa pụta n'ọgbọ ọma amasị ka ike adị ka ọ dị ibie. Megodo unu ka ike adị ka ọ dị ndị ọzọ ka unu nwetuke n'ugwu, ka unu matụka n'ife. Biko unu awụzi n'anyị na ndị Ohanaeze. The same unu na-echekwa ka ọ bụrụ ndị Igbo nọ na Biafra land ga-abịa gbatalụ n'ọsọ, unu ga-atọ maka na anyama nọ na-eme lockdown na Biafra land, anyị bịakwa imelu nụwa lockdown na ndị nọ na north. Unu ama ata gị IPOB, ihe unu ga-ata gị bụ na na-emebi ife unu, na-egbusisi unu ka ndị Abuja na-eme, ka ndị Sokoto ga na-eme. Ọ bụ na ọ ga-ekwu unu mee the whole Igbo niile nọ na north, ndị na-ele motor pass, ndị na-ele pharmacy, ndị na-ele building material, ndị na-ele ahịa akwa, ndị na-ele cosmetic, ndị na-ele wivon, ndị na-ele bịa palọ, ihe ọbụla ma ndị nọ na filling station ma ndị na-ahọk ihe nye na ọda na onwere onye Igbo ga-azụ ahịa na the whole part of the north
ọ bụgodu 2 days ka gọọmenti jukenu na-ese ka ajukete unu gịnị ka unu chọrọ ka ife na-eme ka amalụgodu unu nwere action. Ọ bụgo unu na-anọchala ọnya bụ mana si ka ebụrụgodu na ọ dị na rekọdụ n'unu bilitekwana ọtọ ndị Igbo dị nọ na nọt wee kwuo na ha ga-eme ife dị ọna odreni newspaper ebugodie unu enwegodu ugwu ajụgodu na-ese. Ọ bụgo na-ekwele unu nkwa ma emezuru ozie amalụgodu na esiri unu na ga-enye unu ife dị ọna mana emezuru ozie mbọchị ọzọ na-ejidezie nke ahụ aka mana unu amamie ọ bụla ịbịa kwugbo okwu IPOB with this own IPOB unu bịapụta unu ama unu na organization unu ama unu nwere ike. Mgbe anyị Okechukwu isi guzoro abịa malụ n'onye a bụ Ohanaeze Youth Secretary General. Mgbe azi George Obiọza abịa sụọ oyibo ka ezi ndị Ohanaeze nọ na North oge elugokwanụ mgbe oge unu ga-eji wee mefe unu kwesịrị ime. Ana m agwa unu alọ ntụpụta ala unu bụ alọ okenye ga-atụpụta mee na ife a ka ọ bụ alụ na ụlọ maka na ọ bụ unu na-emerie nke kịta nke ga-eme unu echi ọkụfụ ebe agba tata na plywood Timberland ọkụ ka agbara ọkụ a few days back nke aka ya agba kịta ndị building material ndị akwa chelu na aka ya agba ndị shop ndị na-eme ihe ndị ọzọ ndị free station chelunu ihe ga-esave unu bụ ihe ngwala unu mee ya ka ọ balụ n'ụlọ. Ọ bụ na ọtata bụ izi na afụ m ọmụ a bụ MAP eziokwu bụ ndụ 1 na Biafra land. MAP eziokwu bụ ndụ nke mbụ na mbụ na Biafra land. Ọmụnwa ihe nna agwa gị ntinye gị akị taa anya na ichele adịrị ya maka na ọ bụ na agwọ emere iwe o ji wee bụla agwọ ụmụazị ewere ya kee nkwụ. Ndị Igbo nọ n'ugwu megherie na arụ ka ọ dịkwa ka unu eso na mmadụ. Unu emezina ka ozu nwa bekee, unu emezina ka ngwụlọ, unu emezina ka ndị ogbi, unu emezina ka ndị polisi, unu emezina unu anọlụ ya na-akụ ya elu unu. Kedu ka ndị Fulani ga-eji nọlụ n'ala Igbo eme ha anything ha react ya akompaseti ha unu anọlụ n'ugwu emechechi unu eme unu daizi egbugodo unu onweghị onye ga-emeri alụ ka e wee malụzi akompaseti ka onye ga-akompaseti unu ma unu emeriri ha. Ọ bụ na o nwere action unu take ka onye ga-akompaseti unu. Ana m ajụ unu take action then you see reaction. You must take action before you gafu reaction. If not ndị a ga-eme unu gwogwo. If not ndị a ga-egbu unu daizi gbaa property niile ọkụ ma mebicha ha ncha niile maka na unu achọrọ ime ife ka amalụ unu so na mmadụ. Ọ gụchakwa ka ọra m n'ọnụ onye n'onye akọrọ ibie kesa dise vidio kesa ihe onyonyo a taga ọ dị Ohanaeze niile taga ndị na-akpọ onwe ha eze ndị Igbo na Sokoto, eze ndị Igbo na Calabar, eze ndị Igbo na nke a kịta ka ọlụ eze ndị Igbo mpụta. Mechie na ahịa n'obodo ugwu, mechie na ahịa ọbụrụgodu 2 days. Men a very tangible request demand ya for payment of all those things and the rebuilding of market and those people o mere affect na ga-akwụ ha mmaji kwuru mmaji ya ha damage and ha ga-enye unu ga-eme ihe a na-akpọ excess budgeting. Make no demand o ifunu kwesịrị ime up till now onwebe nke unu me ka onye ga-eme elu na ime ajuke n'unu. Who will do it for you people? Ọkụ unu a ga-eji aka unu wee mie ekwuchakwa m ka ọda m n'ọnụ ena bụ ọbịa m n'isi nkwu onye n'ọnụ, ọbịa m n'uche nkwu onye n'ọnụ. Ọ na ngwa gị ka ọ dị ekenekwa m unu like ya mee ya unu like emeni ekwuchakwa m ka ọra m na malụ unu mma.